Igbo Igbo ekele m unu ọlọlọ Nneka Chimete na-ekwu anyị na-ewetara unu ọnọdụ Igbo ebe anyị nọ ihe ugbu a bụ na Abuja High Court. You can see ihe a bụ Abuja High Court ka anyị nọ na ya. So anyị bịara in solidarity to ikpe a na-ekpe onye ndu Maazị Nnamdi Kanu n'ụbọchị tata. And enwere ihe m chọrọ iji ohere a respond to Professor Uche Azikiwe. Enwere ihe o kwuru, ọ sị na ihe Zika ji wee side ya Nigeria mgbe a na-alụ agha ahụ maka ka hapụ igbukpọ ndị Igbo. And achọrọ m ịsa Prọfesọ Uche Azikiwe okwu ahụ o kwuru maka na this issue of changing history have to stop, you know, because ịmago ọtụtụ ndị okenye anyị bitere anyị debra anyị n'ọnọdụ anyị nọ taa bịa anaghị atụgasị asị dị iche iche, mana history na-anọkwa dị a na-agba osearị. Ebe m na ugbu a bụ na Abuja High Court ebe a na-ekpe Nnamdi Kanu ikpe. And achọrọ m ka Prọfesọ Uche mata na part of afọ Nnamdi na-ata today bụ ọnọdụ Zika debere anyị, na ihe ahụ ọchị na Zika gafere to support Nigeria to save us. He actually betrayed us, and all Zika institute through the political system ndị Igbo anyị na-run today, politics of accept conditions to be accepted. Ọ ya wụ ihe ji anyị n'ala tata. Then nke ndị ofe mmadụ na-emekwe n'owu nke onye isi ha hiwere ha, politics of betrayal, you know, grab it all, you know, ọ ya wụ ihe ha na-eme. Now tupu m aga n'ihu ka m nyetụ akụkọ ihe gbasara the war, ka m kọwatara Prọfesọ Uche bụ na anyị amara n'ihe anyị agụọ na eziokwu na ọtụtụ n'ime anyị amụbaghị anyị mgbe a lụrụ agha, mana anyị agụọ na history ya amatakwala nke bụ eziokwu wee mata ndị ji anyị n'ala. Onye nwa ka ọtụtụ n'ime anyị ji wee na-ehiri Nnamdi Kanu aja n'ukwu n'ụbọchị tata, ịma ma anyị ịda na anyị nwetara ọnọdụ anyị na Nigeria dịka Nigerians ọ ahapụ anyị ka anyị laa, and anyị kwechiri na ya. Now enwere mmadụ ịnọ dewere Nigeria ọnọdụ a Nigeria nọ mmadụ ise. Nke mbụ wụ Britain chọrọ iji Nigeria na-eme onwe ha enrich ka na-akọntrolu Nigeria. Nke ọzọ wụ Zika, nke ọzọ wụ Gowon, nke ọzọ wụ Awolowo. The fourth person wụ Murtala Muhammad. You know, ihe Nigeria, ihe ndị mmadụ na-amaghị na ndị Igbo chịlakwa ndị Britain, ụmụ nwaanyị Igbo through the Aba women riots. Ọ ha chịlara ndị ọcha na Nigeria. You know, so ndị ọcha alawazie wee hụ na the only way ha ga-eji control Nigeria wụ ikporo ndị ha nwere ike isi through them na control anyị. Ha chi igbu anyị akpọ ya civil unrest, you know, akpọ ya civil unrest. So in that way the world agaghị ama ihe ha na-eme. Nke a wụ nke mbụ. Nke abụọ bụ Zika was so desperate make a name globally, you know, because ọkwa Zika gbajichiri ihe ndị mmadụ na-amaghị na Zika gbajichiri ụmụ nwaanyị Igbo aka, because Zika jelere onye isi ụmụ nwaanyị ahụ mere that riot in 1940 something. Ọ jelere the woman nye Zika onye tinyekata nwaanyị ahụ na nga until agbajichi ụmụ nwaanyị ahụ aka. Otherwise that group would have been so strong till today. Ọkwa Zika onye force ma ndị Hausa ma ndị Yoruba to o megeghị ihe ahụ for Igbo interest. O puchiga ihe for his own interest. Ọ chọrọ ime name globally, you know, ọ chọrọ ịdị ka Mahatma Gandhi ha na ndị ọzọ, you know, ya ka o ji wee mee ihe a. Now ihe cause the war really wo Zika na Awolowo ihe Awolowo ihe cause the war, because ndị Yoruba bịa ji aghụghọ kohasa ndị Igbo anyị. Ha join ọha na coup ka e wee kpọpụta Awolowo mee ya president. Mgbe the coup afọ the coup
ụjọ bịa ndị ofe mma ndị ụjọ aba ndị ofe mmanụ n'ahụ so ihe ọzọ ha meje ha gbakwuru ndị Awụsa sọwụ Igbo Q. Now kedu ihe ha ji wee succeed na that propaganda Igbo Q? Because egbughị Zik. Maka Zik so na ndị ekwesịrị igbu egbughị Zik. Possibly onye Igbo asị ga-agbuo Zik eruole dị obi nwanne eme ya ogbughị Zik agba ọsọ. Asha tọrọ anyị iwu na Zik nwere power so ọ wụrụ fụ butterfly fefuo mgbe eruru ka a ga tọọ ya bọmbụ ya shee butterfly fefuo. Mana ihe anyị na-aghọta ugbu a na onye ọbụla ediri ozi ahụ ruru ebe ahụ hapụga Zik apụọ. So ọ ya ka eji convince ndị Hausa ewee bido the genocide. Now ajụ m chọrọ ịjụ Prophet ụzọ Uche Azikiwe mgbe e mere that genocide gbuo over 30,000 Igbo people innocently because na achọrọ ime Q egbughị di ya ndị Hausa wee iwe so na ndị nke ha ka egbuo ndị Igbo. Ele statement Zik mere maka esi na maka ihe o ji wee mee align na ọnwụ na ome ha align with Nigeria na aka egbukwo ndị Igbo. Na obodo egburu 30,000 people ole ka egbufọrọ. Na ụdị gị abata gịnị ka o kwuru at least condemn na the killing hụ na this killing, there is more to it than just MNQ. Because ndị amị ahụ MNQ ka nọ na nga ka ihe eji wee pụta on the street hapụzie ndị nọ na nga and power nọkwa ha n'aka hapụzie ndị nọ na nga gbuwe ndị nọ on the street. Ele the reason. Okay, Ojukwu lọta gaa Aburi because ihe na-ewuzi na Nigeria today wo regional government ndị nọ gbara Aburi aka ọdọọkpa na-ekwuzi ndị ofe mmanụ na ndị Hausa gbara Aburi aka ọdọọkpa maka Aburi aka ọdọ ahụ ugbu a na-aka ịchọpụta na ihe ahụ wore regional government ka Ojukwu na-ekwunu kama anyị ga-anọ n'together obere ihe anyị gbuchichiwe onwe anyị ka eme nọ na regional government. Gịnị ka di gị kwuru iji kwado nke ahụ abata mgbe a na-achọzi ịlụ ọgụ at least ihe wee good reason for di gị gawa obodo oyibo ebe ọ bụ na ama ya ama n'obodo oyibo let's wee campaign push for that Aburi Accord to be implemented. Do you know why? Because eme Aburi Accord implement Zik ga-adị irrelevant maka onye ga na-achịzi South Eastern region wo Ojukwu ihe so ọ ga-adị irrelevant so ọ chọghị ihe game. It's not about ndị Igbo, it's about him. Ọ chọghị ọnọdụ a ga-edebe Nigeria ya adị irrelevant so ọ ka o ji onya ha aka ịhụ na that Aburi Accord and Ojukwu na onwe ya kịta aka ịchọpụtara that man dịkwa ka Nnamdi Kanu fighting selflessly ego nna ka o ji alụ and egene m ọtụtụ ihe Ojukwu na-ekwu mụ na ihe ọ na-ekwu wee eziokwu and ihe ọ na-ekwu ka na ha on tight today. Also, we are only fighting to save ourselves because Ojukwu mana they are coming to wipe us out. Now this is jihad. This is not a mere killing. It's jihad and the anger, the oteji wunde mmadụ show. Now this is more than ka alụọ ọgụ ka anya aka emekwata. Dr. Professor Uche ịmana agbawara ụmụ nwaanyị iri ime afọ wepụta nwa ha na ha ụmụ nwaanyị iri ime ndụ agbawa ha afọ kupụta nwa ha n'ihu ha gbuo nwa ha buru ụzọ gbuo nwa ha gbuo ụmụ nwaanyị ahụ. Can you imagine that pain? Professor Uche Azikiwe ịmana amapụrụ ndị Igbo ntị nye ha ata before egbuo ha. Professor Uche ịmana enwe ndị Igbo aghọpụtara anya ha nye ha rie na ndụ before egbuo ha. Nya ụdị ndị aka dị gị sị na ya achọ ka anyị nọ with ụdị ndị dị etu this kind of barbarians ka dị gị kwadoro ka anyị nọ with ụdị ndị a. Professor Uche ịmana anyị nwa bụ ụmụachị na-agba ụnụ nkịtị n'ịkwanyere ụnụ ugwu ụnụ eche na ya mara ife ụnụ aka na-apụta n'ụha na-atụ ashịka na-emewa anyị obi because nna m lose 5 children in the war. If you don't know, enweghị any family n'ala Igbo na ihe ọgụ ahụ alụrụ na-emetụta ọkwe na aghọta. So Professor Uche Azikiwe ka m jụọ gị biko mgbe alọtazi na onwu na Igbo niile ihe South Eastern region ekweta na a ga-alụ dị ọgụ ihe o ji wụrụ dị gị and very few gbara ya ọkpa nke bụ na di gị mere align with Nigeria na-egbu ndị be na di gị sị na isi na di gị ọnwụ na ome ha align with Nigeria na a ga-egbukpọ ndị Igbo. Na ka anyị lelee alignment dị gị with ndị Nigeria uru ọ bara anyị. Ị nwere idea na after dị gị mere align with ndị Nigeria ka hapụ igbukpọ ndị Igbo na e nwere Asaba massacre where over 800 unarmed men bịara ikele ndị a ka ha denounce their Igbo autodigisi denounce gbala Lagos na amasakra ha egburu ha egbu. Dịka ọnụrụ ya nya ele uru ihe ahụ o mere ebe nya all the war crimes ma bombing of churches nya ele ebere
Awolowo metro na digi so ha mgbe o use also that all is fair in war with hunger as a weapon of war, which is over 1 million children. You know, so ihe mere na mgbe Ojukwu chigidezuru onwe ya do ndị anya na ndị can rise anytime. Ogobia so no victor no vanquish. Ima the day mbidoro sowa digoyi, mbidoro sowa Dr. Nnamdi Azikiwe with the day mhụrụ ngo pụtara na national TV so na Ojukwu were tyrant that wants to divide our country. Our country ha na-ekwu kwa Nigeria no nwa no n'ime. You know, oh yeah, with the tyrant and you kumakia. Ojukwu were tyrant. Yeah, look at that Zika now, you see. Yeah, Zika, you want the excitement to get that thing after, I think it was in 1970. Akwapta so new to confirm to the world. Now the Nande logo go bandits, separatists, tyrants, which over how many millions of Igbo people died. Digi one oje pota. Imanyoji menya ho chena with the betrayal and the alignment with Nigeria na gave me a president. Yeah, me wonu gwa Ojukwu Sevrani, a tyrant that want to divide their father's land. And then with so many other speeches so nyene. Na so you wanna Azikiwe Adam Shona mgbe ha ogbala Lagos so ya na-enye ndị Nigeria maka ide o ya na-enye ndị Nigeria brain ha ja alogadiog. And I water today position digitake we ihe den why no no dan no gba nyaka nwa amadi abụmazị Nnamdi Kalu the same thing na hunt kwa ili tekwere ka save anyị ọtụtụ ndị mmadụ ka na-agbakwa ya ọkpa enwekwara ọtụtụ ndị ka na-agba ya ọkpa na the political betrayals ihe were anyị onya ka eji wee lose politically everywhere and when they were nowhere to be found. And ndị coachri abịago to a higher level nke wu na ụmụnne anyị kpọbatara ndị recruit people in the person of Ebubag ka egbe blackmail lo IPOP pụtara ịnya aka ịhụ ma ga-save anyị. Yeah. Because ha agaghị abatanwu ụmụaka wee hazie a security outfit wusasa na ali why we relative peace. Go check Professor Uche, go and check is in history now. From 2014 to 2021 I wanted peace na ali until Hope Uzodimma, Charles Soludo na nke Devo Mahi were connive with Nigerian government. Her contractor a militant in the person of Azikiwe. Only on a public domain. Her were Kowa jail in Imo State, recruit to all manner of criminals to over Imo State, and they started taking over villages. In one idea. So Professor Uche Azikiwe, here I was him banner or in the man. I would just, advise you to just age gracefully as you are aging. Hapu zera you would dig a petrol in Hana Tozuwa, or Tiger she has Ali would dig a petrol. Where they went in this area, Opododic and D will Brodike. Manihem na Gwago now, Ototoni Muneme or get one of Bamnanya. In Ham Neku, okay, he gave me will get our way to Wajema go to Hanime. When we hem name Jelini, get talk out Wajema, you hunt me. Mana Ojapu guy Nanya because where's only wobbler blanket in in the face of this. Only wobbler blanket. And then I'm going you all Igbo bloggers, only wobbler on, and when you are bullying. Zika during the war because okay rolem by give name unravel ashine drenila anato against ndị Igbo. So ihe ebe m no gba na una high court in solidarity to nwa amadi ihe Igbo na amasị na ebe akwa na-achọ ụta ga-esi atọhapụ. I came all the way from Lagos ebia nyaka no de nkem and ụta ka m chọrọ isi nyaka no dị nke m na-agwa Igbo niile ebe ọbụla nọ ọtọ sọrọ ikpe anyashi wee pụta today biko onye ọbụla kuru nwa nkịta ya n'aka ọpụta na mma ọpụta na njọ kunu nwa nkịta unu n'aka mana ihe mma wụna anyị agaghị ekwe ka Nigerian government again gbuo ụmụ anyị n'efu. Ndewo.